ya eme call nweta ndị be ha agwa ha biko dibịa kere onye na-afụ maka mmiri bụ unu ọgwa ya na onwere onye na-afụ maka mmiri nsị mmahadum ya chọrọ anyị onye na-ele ewu be ha akpọ ndị na-ele ewu mụ na ha kwuo ha gotara anyị ewu gotara anyị mkpi obere mkpi gotara anyị ọkụkọ mbatabe mgba afa njụọ ha na dịma na-asịrị na onye na-afụ mmiri because na mụ na onwe m mejọ nwụrụ nwunye m ọrụ mmiri because of na ọmụ melu ife na-eso okwu nwee sị ha ka dịma jee ọrụ mmiri ahụ asị m na dịma na-aya alụ ya nsị ha maka gana asị m na ọ datịtị sị if na dat na onwe ha ụkwụ ka m mesi wee si ebe a kpọrụ dibịa wee jebe abịrịba na onwe ha onye ọzọ mma kedu ife anyị eme ha sị na dịma na-aya alụ ya aghọtagha m ife mere ha ji ndị ahịa sị na nwoke ahụ nsị akwụrụ onye aka sị na onye awụ aka ji ọfọ mmiri ya asị na ọ ya alụ ya hai na-echekiri ebe mmemme mkpọ ofu oyi nwoke ajịrịja nsị ọ ka ajịrịja so m mebe gbakọ ego moto m nwa na nwunye nye ejigodo wee jee abịrịba fụnọ na klọb ka ebe 20,000 going and coming adịkwuzie nke ajịrịja hey nsị mba kedu ife m na ife ya ta eje ofu jesi njugodo ha ka nlụọ dị ọrụ njụ ha ka nlụọ dị ọrụ asị m ya asị m ụlọ nsị ndo surprise ekwesịrị m ịlụrụ nwunye m ọrụ mmiri nsịkwa ọ lụọ dị ọrụ asị m ụlọ dị ọrụ hai mgbe nọrọ nsị kedu ka m esi wee jekwuo onye na-efe mmiri wee sị anya pụta ka m lụọ ọrụ mmiri nwa ahụ wee kpee m sensị wee kpọọ onye na-ele ọkụ sị agụtara ya ofe oke ọkpa ọkụ mkpọ dị man si ada okere ife eji eje mmiri ọ sị m na mgbe m were n'ofe oke ọkpa ọkụ mmanya ọkụ na gbogbo ere ife ndị ọgụ sịgasịrị wee kwe wee gbaa moto mụ na nwunye wee jebe abịrịba be ha wee lụọ nwefu onye awụ eze ezi ji ọfọ mmiri na ọnyaawụ ife na-efe mmiri wee gwaba ife anyị bịara gwacha ha kwuwe ya sị na ọdụ mma na na-eme ya eme na-ekwesịrị ime eme mụ kere na-echi nsị ha ya si na-echi bịa na akwachago m ibu mmiri si nne ewu ya bụrụ ibu mmiri m jee dọba ebe nwunye m ha ewu mkpọnata ewu dọba ebe nwunye m ọkọ dọba ọkọ m ejiji ọrụ mmiri dọba ebe nwunye ha butere ọba ngotara m eji gbanata mmiri maka nwunye m ọrụ ọmara ya ndị mmiri si na onye ha ọnọdụ na-enye ha ana be m si ha oke nwelu jee bunata bukọta ife buru ụzọ were oke ọkụkọ na mmanya ọkụ nwe na nwunye m nwoke gwọcha ife nwunye m ife ọya ya kwa ọya amatagasị anyị jebe ọrụ mmiri wee luo na mmiri nwoke wee pafọm ọrụ majik eji wee sị m na ọ ya alụ dị ọrụ efere mmụọ esika nwoke wee pafọm ọrụ majik eji wee sị m na ọ ya alụ dị ọrụ mmiri eburu ụzọ jee were nzu kpewe ekpere kpechaa gaa ọjị wee na mmiri tinye nzu na mmiri were mmanya gbaa ya na mmiri gbasachaa were oke ọkụkọ si ndị mmiri ha na-ekwu na oke ọkụkọ mmiri akakpọ ife ọ na-akpọ ya kpowe etu ha si etu chacha si a na-ekwu oke ọkụkọ nwa ha nwaanyị ji wee bịa n'okwu nwa ha nwaanyị ife bịara nọ ya na nwoke nwa di ya ife bịara nọ do n'okwu oke ọkụkọ ha ji wee bịa mụnwa na onwe mbete nke m n'uche ozugbo nsị adị onye gwa ndị mmiri onwegoro ife ọ na m gwa ihe ọzọrị ha do ha mere nye etu ahụ nsi wee yọ ọsị adị na onwekwa ife ọ na ọ yọrọ na unu merie etu ahụ o si wee yọ onwekwa ife ọ na ọ gwara na unu merie etu ahụ o si wee ha si wee yọ ha nsị ha chikena nwoke wee gosiwa ndị mmiri ọkụkọ gosichaa tọnụ ọtụtụrụ ọkụkọ tee na akpa na-enene ọtọnụ si na mmiri na-apụ nchọrọ isi ya nna ọ na ihe enye ndị mmiri ọkụkọ ọ na-apụ ọ gafego m si ya eche na ya atụ ya ọkụkọ na mmiri ọsị m mba na ọnya nwe na ọ narụzi ebe ka o gbuo taa ka o gbuzie ka e were esie isi Chineke mee no wonder eji wee sị na onye agha alụ ọrụ a nsị ha ọdụ mma etu unu si na etu unu si mee n'ọmaka nsị ha n'ọmaka etu ọ naghị esi na mee mụ na nwunye m ọsị m na ife niile ebigo anyị gbagota ntewe nnọọ abata be nwunye m anyị dọnọrọ aṅụma mmanya kenechaa aha ndị bịagasịra na-ekene na-emere ife nye nwere onwe nwere ọkọ jọ nwụsara onwe ebe ọ na nji nwa akpe nwunye m aka si ya ngwa bukọta ife anyị ka anyị jee ọrụ mmiri anyị kpokọta ewu anyị tee na akpa burikiri ife fiọm anyị jebe ọrụ mmiri anyị were ọrụ mmiri wee kwabara nwunye m ibu mmiri kwachaa wee kpewere ndị mmiri ile ọma yọba ha yọchaa kwube gbodochaa maka nwunye m kpọwa na ọdị mmiri ewu ife anyị bịara ịbịa setụrụ do maka na m nwere onwe m na-ejere mmadụ ọrụ mmiri ana m akwa ọrụ mmiri complete o nwere ka m si eje ọrụ mmiri mana nke ahụ dụrụ m nwe iche
nkwadocha kpọọ Ndi Mmiri gwaba Ndi Mmiri ife anyị ji bịa yọba ha nwunye m yọba yọcha mburu ewu mburu ibubi ha buru ewu nye ha tụnyere ihe ewu ha nye Ndi Mmiri ọkụkọ ya nweta nke nji wee bịa kene Ndi Mmiri na ndị ụmụnne nwunye m ndị nọ na mmiri ntecha ha mechacha ọrụ mmiri etu ya si alụ ya anyị kụrụ mmiri gbagoro onwe anyị na mgbe uho 3 hours anyị ji lụ mgbe anyị na-anasị ka afọ dị man n'ụzọ anyị sị na anyị jeze churu mmiri anyị ma ọ na nwetara information na anyị jebere ọrụ mmiri. This man now went back to ebe ahụ anyị jere ọrụ mmiri ruo chụwa ewu anyị kpere na mmiri nwude ewu kpụrụ ewu chụwa ọkụkọ nwude ọkụkọ kpụkọrọkwa ọkụkọ na-ataba ebe amaghị na ya azụ ya azụ o buo na ya egbu ya egbu ha nsi no wonder mba oke nyere Ndi Mmiri ka onye si n'aka ji ọfọ na-eje ana nsi no wonder n'okwu na-etu a ka nwoke a si ejere ndị ọzọ ọrụ mmiri ije chacha ahịa afọ ifiri anya a na-ekwu na omega ọdịnala na ọdịnala na ọ da alụ ọrụ na ojekọ ọrụ mmiri na ọ da alụ ọrụ nsị nkwe ha nnọọ etu a ka anyị si wee jee ọdụ ọrụ mmiri anyị mesịa ahụ ozugbo m bụrụ nwunye m nsị ya ngwa ụna anyị nata that month nwunye m isi period ya ọ sị m n'okwu this week ka o kwesịrị ịfụ period ya that week gacha ọfọ period ya afọ ataghị after the next 2 weeks ọfọ period ya afọ ataghị curiosity ahụ na-ekwe nwunye m eji ọrụ ọcha ejegota PT test nene onwe si mbebi mụ na ekwe n'ọdụkwa ka ọ dị ime isi anyị minuri ya ọ sị na ọdịme nsị ka anyị jego scan maka scan amalụgo anyị ahụ anyị jere scan the man si anyị na ha aga 3 weeks pregnant God on ease anyị nke a ụzọ nke na-eme ise period afọ atọ ma ọ dị ime anyị amaghịzi very comfortable. Nwunye m bugidoro afọ ime aha ya jeho kpaka ma ya aṅụghọ kpọm fọ na ṅụdewe rutin drug ya ụmụ nkanka nọ niile ahụ ọ na-ala ọlọghọzịa o bugidoro afọ ime ahụ till 7 months ka m bizie ya ebe a ọzi nke na anyị na-eji ụlọọgwụ na-eje scan anyị chọzi ije scan n'ọdụ willingly n'ọjọ ọsịsị mbe biko oje mmadụ ka nwa emelụ ka anyị nenegodo nwa anyị ejezie scan ọzi nke abalị ya alahụ ụra uneasy ifere ya ife Ndi Mmiri chọrọ the presence of my wife na be ha na bịa mmiri be nna ya na ọ bụghị ịkwata ibu ahụ a na-akwata na ọnya bịa zụọ ọkụ ka afịa so wee were ya na some of ndị dibịa believe na mmiri iwu mmiri sometimes Ndi Mmiri enidio ibu ahụ na-akpatara ha ife ha na-ediri ubi aba anyị ogodo ọjị ọnya ka ya mgbatara mmadụ afa Ndi Mmiri asị ha jee gọrọ ha ọjị. Yes, a na-anọ na mba were akpọ mmiri mba ọzọ nye ya oke mana with a due process. O nwere ndị ọwụ na ife a na-achọ ha bịagodo for the first time ogodo ọjị na nzu n'urime ọkụkọ ka ha ji wee bịagodo bịa gwa anyị. O nwere one man njere ọrụ onye Imo steeti kezi afa be ha kezi afa ebe a n'Imo steeti ndị agha eme ọdịnala chaa mgbe m na-agba afa ka ejelu ọrụ mmiri ya Ndi Mmiri ahụ ekweghị. This man sị na enweta na mmiri be ha na ya amapụghị anyị wee kpọba Brian ka mmesi wee jee Ndi Mmiri ya ekweghị ka eje na mba ayọkọtago ha yọọ ma River Niger yọọ ma ezu agọrọ yọọ ma ezu na ọma mbara ma yọọ ma ide mmiri nweghị ebe ha kwetara na ya abịa na mmiri be ha mmiri be ndị ebuka elotazim afa ike onye ike duru I think ike duru mba ike duru elotazim enuwe ka ngara ịkọ ife mama ahụ elotazim afa be ha onye Imo steeti mgbe jọkọta ndị a wee kwuo na ya abịa na ya abịarịrị bịa be ha bịa gwa ha wee si ebe a wee golu uriom ọkụkọ wee golu nzu wee golu edo nka ka eji eme ife wee gọkọrọ ife niile wee tinye ya n'akpa wee buru ya wee jebe Imo steeti wee chịkọrọ ya wee jebe Imo steeti nzu edo na ọjị na uriom ọkụkọ na akwa wee were rọba pụọ n'ụzọ goro rọba wee nyarazie dị akpa
tọbụrụcha uriom ahụ uriom na-akụ mkpọchi ya akpa ya anụ karị m ịnọ m nso too much ya nụ sound uriom wepụta ọkụkọ ọkada wee kwụsị m mgbe jiri adị agba ejebe na mmiri a na njeri ijeje kụrụ mmiri fụcha ndị mmadụ nọgasị ya ma ndị na-akọ azụ ndị na-asa akwa mgbe gawa saịdị ndị mmadụ anọrọ fin na-eche ka ukere ka m mesi wee mee ife a na mmiri a onye nọpụtara na mmiri mbụrụ ụzọ dọbara ba na-asa aka m na-akwụ aka na mmiri were agwa ndị mmiri ife na-agwa ha na m ene anya ka ndị chọrọ n'anya ndị mmadụ adịrị ebe m nọ sitere ha na-enekwa m anya o na-asa aka m sacha aka m asa m ụkwụ m na-ekpe na-agọdoru ndị mmiri mmanya ka na-akpanwere ọjị na-agọdoru ndị mmiri na-asa aka m n'ọjị ahụ ka m na-asa na mmiri were agwa ha ife nna ayọ ha udo ka m nọrọ ofu ebe na Nnewi ebe a wee kpọọ ha oku amaara ha River Niger agwara ha ide mmiri agwara ha ezu na ọma mbara agwara ha ezu agụrụ nwere ayọ ha doo na onye anụnwa na ha afụgo na aha eje ọrụ na be ha biko ka m nọrọ be ha na nnọrọ be m wee kpọọ ha wee gbakwa ihe ibu doo ha mee ebere n'ọgwụrụ nya ka m ji wee sife ha ka Nnewi wee bịaba ka m bịa yọọ ha na m bịara be ha bịa ka m bịa yọọ ha na ha ma na ọnwụrụ na-akwa ya ibu ebe a na m ebu ibu ahụ wee bịa mana na ha akwaghị na-anawakwa ya ibu ebe a ndị obodo akpọpụta ha n'ama etinye ya ife ma ọ mee sọntịn n'obodo daa ha ozugbo ngodobe ife agodocha ozugbo aka akwa ka m na-akwa ozugbo nwere ọjị atụkpo n'ime mmiri manyekwa aka n'ime akpa m wetakwa nzu na-ekwu kwụcha ha ozugbo ga kporo ha nzu ime mmiri n'aka n'ime akpa m jide uriom na-akwa aka m ji aka godobe ha wee gwa ha na uriom na-akwa ado ka m ji wee bịa be ha were ayọ ha biko ka ha mee ebere ozugbo nne ha ewepụta aka m n'ime akpa ahụ fem uriom ahụ ozugbo mfekpo oyi ime mmiri ọ danye na mmiri tukpum azụ rọshi ozugbo pịa uriom ndị mmadụ aghọtaghị ife na-eme njize nwanyị were ya dị akụrụ mmiri kụrụchazie mmiri bụrụ mmiri m nawara nala ope ọnụ ụzọ gbafụsịala onwe mmiri nwa ife nji mmiri eme ejego m ife m chọrọ ime mbata ozugbo gbaa afa ha sị na ha fụrụ na m obialụ na ha kwetara ya nyọrọ ha sara etinye ezu agụrụ mụ jee nọ n'ezu agụrụ kpọọ ha na ha ya abịa nji nwa jee n'ezu agụrụ kpọọ ha kwanye nwoke ibu kwanyechaa ha ibu bata gbaa afa ndị mmiri gwa m na jee recognition it's not all about ịkwata ibu si bịa gwa ha anyị agwa ha agwa anya ka na-agwa ndị mmadụ go home jee gwa ha ọgụrụ na ahazi eje ọrụ mmiri bụ ụnụ gwakwa ha na ahazi eje ọrụ mmiri fani dịrị somebody ya bịa gwa ha doo ahazikwa na-abịa ọrụ mmiri ebe a na ka m ji wee were ọjị na nzu na edo wee bịaba ọgụrụ na iji ha uriom jide akwa jee mee ka ị na-eje ọhụ iwu na ya aba n'ime mmiri ahụ enwere ike na ana mmiri ahụ ebe ahụ ọfịa na-adọgasị ị na-agbada mmiri ahụ na-ekwubi ife ị chọrọ na-agwaghị ife ị chọrọ iru ha dewere ha ya na ana mmiri ahụ ọ be ha ka ọwụ ha ma na-ebialụ kuru mmiri ọkwụ aka tọọ na ọ pụọ ị na-edeghe ịkpa ibu jos kpọrọ ha afa one or two mmiri ebe ihe ejeje ma oriri ahụ kpọrọ ha afa 1 or 2 or 3 mmiri gwa ha jiri aka ha select ya ebe ha ya nọ wee ridi oke bata gbaa afa they will select one ndị mmiri adịghị so wicked mana ignorant anyị nwa ka iji mess up mmiri niile ahụ ofu maka ndị a na-asị na mmiri wu mmiri ahụ mmiri abụrụ mmiri gaa mba nwa afa mmiri gaa mba onwe afa some of them nwere mmiri ahụ ụfọdụ ahụ nwere arụsị nwe ha before ịkpọ afa mmiri ahụ na mba you will come and appease the arụsị nwe mmiri ahụ before ijewe na dị mmiri this kind of mmiri ka ị eje kpọọ ebe sọrọ gụnye ha oke sị na mmiri wu mmiri all these things with the reason ọ na-agba arụcha ọrụ mmiri na ọ ha aga na ọ da agazi ịtọ na-ejeso ọrụ mmiri I remember one certain time nka na-eme ebido dibịa m ebido nka na-eje agbagasị afa na nke ndị mmadụ because I started ife a ndị dibịa na-eme kịta na confuse ndị mmadụ atara m afụfụ na ịchọta dibịa afa I suffered ka m wee even up till today mụ ọsọ Ntochukwu doye ka na-achọ dibịa afa ịgbaala m amara m na ịma agba eji m onwe nwe ama ndị dibịa na-agba afa ịgbasịara m ajụọ nga ajụjụ mma ajụ gị ofu ajụjụ correct and the wrong one njụọgụ n'ime ajụjụ ịtọ mma ajụ gị ofu ya adụ correct ị bụọ ya adụ correct so that is select ya nke adụghọ correct amara m na ewuọna ma agwa unu kunye ese detect dibịa na-agba afọ ọfụma ife a na-akọ kịta pụta na-ekwugheri mgbe ahụ one girl wee kọntaktị ya m ka anyị wee jeelu mmadụ ọrụ mmiri
anyị wee gbaba afa nwesa na ọhụkwụ mmiri iwu issue this guy na this guy na ọ bụrụ mmiri iwu problem na ndị ebe ha ife na-achọ ya ọ sị nchata mana ọ sịrị na ọrụ mmiri ka a ejeri enu nsị mana ọ bụrụ na ejere n'onye ọrụ mmiri si jee na mmiri be ha nọ na mmiri be ha ka a na-ekwunye abịa ọ sị nchata na ife onye achọkwara ya ejere ọrụ mmiri ahụ na River Niger try my possible best can convince this lady because I'm the person or from her case we matter the person ọ sị nchata nọ na River Niger onye nwoke weta ịmarụ sị nke ife na-enyere onwe m nsogbu ma ọ chọ ka njere mmiri na River Niger ma ọ gwa na ego na-emeji jejeri ya nsị atọ nne n'ife mmeji wee jọrọ mmiri ahụ 150,000 ka m wee maa na ha ya sị m hapịa kama na ka m wee kwa ma na o kwetagodo ekweta at least ka ndị chọọ na m ji ezigbo ego were eje mgbe ahụ 150,000 then maka mgbe ebe 2 or 3 years ago 3 years or 2 years ago 2 years and anyway because I'm buried 3 years n'ọdịnala Igbo o wee sị m tọọ na onye ahụ nọọsịrị nọ ya akwụ n'ọdụ mma nọ na River Niger kwa ka m meje lukwe m vidio nsị ahụ nwekwa nsị ndị m ego pịa taa ala atịbata na foonu m nsị ọrụ mmiri ebie esi etinye mgbe nwanne m nwoke sị na ya ejekwa ọrụ mmiri na River Niger ọsị m nkekwa nke mbọsị njewere ọrụ mmiri na River Niger nsị na onye asị nọ na River Niger ka a ejeri ya ọjọọ na ịgbakwara afa nsị my brother na-agbakwuru m ndị mmiri ha kwukwe na ha ya weeli na ha ya ewokwo mana asịrị ka njeri nne na River Niger kedu ife nchọ ọ chọkwara ka m mee anya ga m ego ka njeri ọrụ mmiri nwanne nwoke sị m ngwanụ ka ije na mma achọkwara ya ego nsị na m enye 10,000 ọsọ nke anyị jere n'onwere ife ọzọ anyị wee tipụ wee kwakọba ibu the next time anyị wee jewara mmiri na River Niger elu nwanne nwoke na-evido m na-alụrụ dị man ọrụ na-alụkwa ọrụ na-evido dị gị alụ wetara ya nụ alụba n'ọrụ kwachi ya ibu mechi ife niile kwacha ibu wee si na River Niger ahụ wee zọpụ ụkwụ kpam ozugbo si na River Niger ligota River Niger a na-apụta n'ilo amaghị m ebe obiri gbogbo na oyi si wee bịa m ahụ gbu m ọdụ ka asị na-ejide obodo oyi na obiri gbogbo wụkwasa m n'ahụ sị nwanne nwoke nna na oyi na-atụ m ọsọ mere ya bakwana eche na ọrịa ga na asịsị bido na ọkwụsana nsị na mama ọzọkwo nke a ọkwụkwagide m ebe moto esi m ebe ahụ wee rịala ahụ wee bata be m kpum fiọm n'ime ụlọ oyi magidoro m ahụ ọrịa gidoro m dade ahụ shie wee fọ first call receive ruo ọyị nwanne m nwoke na Lagos oke mas wee kpọọ m na fon ha na-asụcha Igbo ha asụ Igbo ọ na-asụ English sị m how far na how work nsị work dey fine no say I get message for you nsị here which message your Ndi Mmiri say make I warn you nsị warn me for wetin they say make I tell you say make you no ever do any work wey they no approve any work wey any person say make you do for am and we say make you no do that work no matter how much wey that person pay you if you do that work we go show you pepper say they go do me this they go do me that say if anybody say make I do water work for am and that water work is not normal how they want me to do the work and if I go and do that work say they go deal with me say nobody fit ever give me the kind money wey they go give me say if I go rich na dem go bless me akpata ejuma ahụ nsị ya okay nna yesterday you get one work wey I go do for River Niger say I go do that work and the work no suppose be but just because say the guy pay me I go do the work he say here na here I dey tell you say na the message wey they say make I give you na zacha ha call ahụ ozugbo mmanye tụtụrụ ọjị jee yọba Ndị Mmiri yọcha ha jee golo ọkọ bịa gbuolu ha gbuchara ha ṅụọ ọgwụ malaria ife na-eme nkwụsị that day would the day career bad first and the last nna mmadụ ya ka agba ọrụ agba m afa m wee sị m arụ na dị ọrụ alụọ m ya memezie again that day would the day career bad mma arụrụ mmadụ based on etu onye ahụ si wee chọọ I will career bad I will never try it again that day would the day career bad ewe nke ọrụ mma arụ Ndị Mmiri ewe gbaa m afa wee sị m hapịa ewe na ma ya nwazi anwa in fact ife ọrụ na afa sị m lụọ ụdị ego sọkwara onye ahụ na-akwụọ m na ma ya arụ ya ọntara afa ma confirm m lụọ ya that day odide nkarịa bad na ọ na onye ahụ ejela ọrụ mmiri mgba afa ha sị m nọ na mmiri dị etu a ka anyị eje ọsọkwa onye ahụ bi millions ka nje na River Niger na ma ya atụtụ okwu ije ọrụ mmiri na River Niger again nwanne m
mmiri niile ahụ mmiri awọ nwere nke ka ibe eto afọ nnekwu ọkọ niile wee eze na akwa ya onye one of the mistake anyị na-eme ịjụ ha ndị dibịa ndị eze nwasị na mmiri niile ahụ mmiri nọ ya nọ na Sokoto kpọọ mmiri nọ na Kamfara nye ya oke orie that is bullshit ọ ha aga ọ bụrụ fancha emerie mmadụ 100 85 in fact 90 agaghị aga 95 sef agaghị aga so mmadụ 5 acceptụrụ o were ife anyị na-abịa gabiga na ọrụ mmiri anyị na-eji aha awa ọkụ onye awa ncha ife anyị na-agabiga that does not mean na ihe wee jee ọrụ mmiri na mba o no ihe eje mmiri na mba for example mmiri ọrụ na ebe ọ na na-eje ọrụ mmiri ana m akwa ibu nje ekpere ile ọma nke m na mmiri ahụ mbọsị ya nwanne nya ahụ njere Ọkịja ka nwanne nya ahụ njere Ọkịja ọlasị Ọkịja ha kwara m ibu nji wee kpere ile ọma na mmiri ahụ wee tụkwuo nwoke zuru m ohi na mmiri tụcha eje tụọ ya na arụsị ebe ahụ ị nwere ike ijekwekpe ile ọma na mmiri mana mara ife ijere ikwu there is difference that na ndị obodo agwawa na mmiri be ha na-enye ego i decide ya ka ije yọọ ego ebe ahụ ya na niile eje ọrụ mmiri ka ịkwanye nwaanyị mmiri gị ibu na mmiri ahụ there is the two different things mana the problem anyị nwere ahụ na mmiri ndị obodo a na-enye ego ka anyị jeje yọọ ego ebe ahụ before you made this kind of thing mmiri gị na ndị mmiri gị ya adịna na mma a na-adụ mma n'ụlọ wee dịrịpụwa ezi a na-akpa na wee kpa n'ọfọ gụ na ndị mmiri gị adịrọ na mma ijije ya yọọ ire ọma na mmiri ndị obodo ọzọ you are insulting ndị mmiri gị before nje kpe ire ọma na mmiri ọzọ ana m akpe ire ọma na mmiri nke m gwa ha na m ekpekwa ire ọma na mmiri ahụ ọ bụrụ na gụ na ndị mmiri be nna gị adịgo na mma na gụ na nwaanyị mmiri gị adịgo na mma ị nwere ike jee babish ịchọ ka ihe ahụ mara na babish that is good it is accepted because nwe ije ndebe gị ụgwọ mana na onwe ha nke imere eme na gụ na ndebe nna gị adọghọ mma na imeboghoro ha ọjị imeghoro ha uriom iwe jee na mmiri ọzọ ka ijeje ya ego you are just wasting your time. ụmụnne m be careful on what you are doing that na imere ife ahụ ogbuho does not mean is the right thing. O nwere ike mgbe repercussion ya abịa ọ ya hụ kịta ọ ka na-abịa abịa so wee bụrụ ya o nwere a lot of things anyị na-eme that is not accepted mana anyị na-eme because of ignorance. Before ije nọrọ na mba kpọọ mmiri be nna gị afa some of them na-arịkwa ya na-ebialụ presently bịa gwa ha ọgụ na ha kpakọọ that is only way ihe eji wee kpọọ ha nara oke ahụ. Mmiri niile adịghị ejekọ o nwere mmiri na mmiri adịrọ mma o nwere na mmiri adịrọ mma